Ndị My Roots Foundation ji obi aṅụrị akpọku mmadụ niile na nhibe a na-ehibe kansụl ga na-ahụ maka usoro alụmdi na nwunye dịka omenala Igbo siri kwu nke a kpọrọ Igbo Marriage Council and Diaspora Conference. Agadaga ụbọchị 5 a hapụtara ga-egosi ihe dị iche iche maka na ndị apịara aka wee họpụta ga-ekwu okwu ụbọchị ahụ. Mmadụ dịka Chief Emmanuel Ihuanyanwụ, aha eji eje mba ndị Igbo, onye President General Ọhaneze ndị Igbo nke ụwa niile, tinyekwara Prọfesọ Tony Ejiofor bụ onye bụbu onye isi World Igbo Congress, Ofamu Prọfesọ Muna Stella Ebele Okoye, Dr. Ejezie Emeka Rolas MON bụ onye isi Actors Guild nke Nigeria, yana Chief Chris Nwakobi Nnamenyi Nkwele Ezunaka. Ọ ga-ebido n'ụbọchị Thursday ụbọchị mbụ wee ruo n'ụbọchị Monday mkpụrụ ụbọchị 5 nke Ọgọst n'afọ abụ 2024. Ebe a ga-emepe emume a bụ na Toronto City Hall ma ọ kụọ elekere 10 nke ụtụtụ. Ọgbakọ a ga-etinye anya n'uru usoro alụmdi na nwunye na omenala Igbo bara, ya na otu a ga-esi depụta, chekwaa ma gosikwa ndị mmadụ omenala anyị abụ Igba. A ga-enwekwazi egwu na ihe ngosi dị iche iche eji mara ndị Igbo. Ndị ebe pụrụ iche na emume a bụ Prime Minister nke Canada bụ Justin Trudeau, Minister ahụ maka ibi n'obodo nakwa omenala dị iche iche bụ Honorable Michael D. Ford. Onye isi ịnabata ndị ọbịa ụbọchị ahụ bụ His Excellency Ambassador Obioma Nzenwuji bụ onye Ambassador Nigeria na Ottawa. Ekwana ka akọrọ gị ya. Ndị na-akwado emume a bụ Nigerian High Commission Ottawa, My Roots Foundation, Tatashi, A Taste of Africa, Abacha Joint, Worship Media, yana Actors Guild nke Nigeria. Hope for Sure Foundation nakwa Africa Canada Investment Summit, DMGS Old Boys Association 85 Class nakwa Toronto Police Black Community Consultative Committee. Ndị tinyere aka n'ọkụ a bụ Architect Dr. Chidi Nwaanyanwụ Nnabuenyi yana Lọlọ Architect Dr. Erica Nwaanyanwụ Ogolime obi di ya. Abụ onye Igbo.